Okay. Follow me. 1, 2, 3. Digo. Why am I leaving? Honorable Commissioner, Noeba no Muye, Bosalim. Go away to us, Mandy. If I am a tata, if I bleach, Rumun Renine, Nanani Bonine, Unugante, Mba Igwe, Ezanachenugu, you go to Teledo, Quezea, or where we don't never trouble, Ntona Nadine. Mali vendi na chena na go with it chava. Mali vendi abakotalazu we the balloon nelugu ke with it silver. Obu obala nakana. Ufodi ni manyi tubu igwa abata ade anu makea. Ade anu makea. Mano anya kulubom awojuwe mwafu. Onya kwuru na a ga-eme ife ịrịba ama ebe a ka amalụ wee dozie enyi nwa ọgaranya ka ọ dị nwa ogbenye ka ọnya rị na ka aka kala aka wee jide mma ka ọ dị ka esofere ya oke maka na ọ na-aga enyi n'aka ọ dị mbe ka agbala na mmiri o wee sị na ọ bụrụ sọ obu ka anyị ya edozi ebe a maka obudubu ebe a Obudugbo Biabulo Obudulu Biabulo Obu na Mudike o wee sị na ọ bụrụ sọ obu awa ka anyị ewenata maka na enwe na-aza abasị na ewenata obu na ọ bụrụ sọ obu ka anyị ewenata na anyị ewenata akụlụngwa dị iche iche eji wee malụ ụmụnde wee malụ ndị Igbo wee malụ Enugu Ukwu ọnya ka ọ kpọrọ anyị bụ ụmụ Enugu Ukwu si anyị na ife ọ chọrọ ga-eme ife ọbụla okwu na dị mma maka na ọ na-ekwu ibe dị mma mgbe ọbụla a na-eji Solomon amara anyị atụ na Baịbụl mana anyị nwere Solomon na be anyị ekene m ụlọ anyị wee tụba ego nke abụrụ nke izizi Enugu Ukwu wee tụba ego maka na afọ onye ọya ga-enye owere lụọ ibe eziri ya enwe ọzọ enye muziọm alụrụ ebe a tata ọ dị iche na ife ndị ọzọ ọ dị iche na muziọm ndị ọzọ ife o ji dị iche bụ na muziọm ndị ọzọ dịbụ n'Enugu ma ndị dị na mba ọzọ gbara anyị okirikiri anyị danọọ mmadụ nwe nke anwa lụọ ya n'ime ụlọ biya ma ọ bụ nọọ mmadụ wetụrụ ego lụọ ya sọsị anya obodo ya jee na họọlụ obodo ba jee lụnye ya mana nke a dị iche nke a bụ na o si n'ala wee fu nke a bụ o si n'ala aka onye Enugu Ukwu ọbụla dị na ya onye wetara ego ọtụ alụ onye ọtụrụ alụ ọbịa ebe a nụnwa soro kpụta aja ya ka o ji wee bụrụ ife dị iche n'obu Enugu Ukwu ka ọ dị eziokwu na ibe niile aka ezuchara oke n'ime ya mana muziọm adị alụcha ya alụcha ife anyị bịa emeghe tata bụ the museum itself ife dịzi n'ime a na-akpọ artifact nya akụrụngwa eji wee malụ omenala wee malụ ndị Igbo ọ dịcha n'ime ebe ahụ mana oke ezuro asịrị ozu ejulini si ekpochi na ọ ife dị na muziọm awụghị na-atọ ụtọ a na-eme gịnị a na-agbachanye wee ji so ekenere m igwe ụmụndị wee kene onye bụ the building committee project manager, the project chairman bụ ọchịkọtala Enugu Ukwu na ụmụnne bụ Sir IG Abana ọ na-aga ya bụ the field marshal igwe ziri ha n'ozi ozugbo o mobilize anya ejewe ọgụ and anyị na-eje ọgụ iwe a na-ada n'akụkụ na-abụ so anyị kenere ya ka o si wee jikọtanwu the committee jikọtanwu ndị Enugu Ukwu wee rụpụta ibe a anyị kenere ndị ọrụ okwe onye ọbụla onye wee wetanyekwu Enugu Ukwu ndị etogoba ji enye etu a ka obodo si aga n'iru obodo onye nwaanyị nke enye na-eweta na-etinye n'ime Enugu Ukwu ka Enugu Ukwu na-aga n'iru
so anyị kenele igwu ụmụnne anyị kenele Chineke nke chọcha ebe ọ ya ekenye anyị si nọ n'Enugu si nọ n'ụmụnne si nọ n'ala Igbo anyị ga-esi etu a wee bulu ekene na-ekene ndị niile bịanụ na-ekene Igwe Aba na-ekene Igwe Aba Agana ka Chineke gozie gọvanọ Anambra steeti gozie ndị be anyị niile nke ka bụ mbido anyị si na alụcha nke anyị abanye na Nkwọ na ultramodern market ibe igwe wepụtara anyị alụ erike maka na arụfọdụ ma ha wee rụbadara ada ekene m unu